Ndewo. Welcome to the Igbo teacher. Nnọọ. My name is Edna. Afa m bụ Edna. Today we'll be learning numbers. How to say or count numbers. Numbers 1 to 50 in Igbo language. Tata, anyị ga-amụ or anyị ga-atụle ọnụọgụgụ Igbo site n'otu 1 ruo na 50, 1 to 50, site n'otu 1 ruo na 50, 10 into 5, 1 to 50 in Igbo language. Ọnụọgụgụ Igbo, that is numbers. Ọnụọgụgụ means numbers in Igbo language. Ready? Let's begin. Otu, 1, otu, abụọ, abụọ, 2, atọ, atọ, 3, anọ, anọ, 4, ise, ise, 5, isii, isii, 6, asaa, asaa, 7, asatọ, asatọ, 8, itoolu, itoolu. Itoolu is 9. Itoolu, 9. Iri, 10, iri, 10, iri, 10. 11, 11, 11, that is 10 and 1, 11. 12, 10 and 2, 12. 12, 10 and 2, 12. 13, 13. 14, 14. 15, 15. 16, 16, 16. 17, 17. 17, 17. 18, 18. 19. In my place we call 9 itenaanị, itenaanị, but the general Igbo is itoolu. 19, 19, 19. 20, 20. 20, 10 into 2, 20. 20, 20. 21, 21, 21, 10 into 2 plus 1, 21. 21, 21. 21, 21. 22, 22. 23, 23. 24, 24. 25, 25. 26, 26, 27, 27, 28, 28, 29 or 29, 29, 30, 30, 30, 30, 30. That is 10 into 3. 10, 10 into 3, 30. 31, 31. 10 into 3 plus 1, 31. 32, 32. 33, 33. 34, 34. 35, 35. 36, 36. 37, 37. 38, 38. 39, 39. 40, 40. 10 into 4, 40. 10 into 4 places, 40. 40. Anọ is 4. 10 into 4 places, 40. 41, 41. 40, 10 into 4 plus 1. 41, 41. 42, 42. 43, 43. 44, 44. 45, 45. 46, 46. 47, 47. 48, 48. 49, 49. 49, 49. 50, iri, 10, 10 into 5, 50. 50, 50. You can always go back to this video and watch it over and over again. Thanks for watching. See you in my next video. Ndewo.